This guy in Africa, I'm known for the interview, yeah. Do you understand me? Us na comrade cop near Basala Activism na Nigeria. Yotago Anayana Harrison na Loko. Do you understand me? Man, ọ bụ na ị ga-echa that interview afọ, ịghọta that na a lot a na-egosi mụ na gị na-aba na social media abụrụ etu afọ esi egosi anyị ka ọ dị. Do you understand me? I will not say more than this again until Harrison apụta onwe ife o nwere ịgwa mụ na gị na-aba ọgwa anyị. Funu nwaka na-akpagharị with the propaganda and ihe ma aghọtara bịa na-achị na-esetiri up na o ji wee bụ this that. You nwere ike, that is your own cup of tea. Keep on spreading fake news or keep on believing on all this assumption na unu ji aparedgharị onwe unu na social media. I deal with fact and ife ọbụla mmadụ na ife abụ real. Adị m assume something mpụtara ana m project here ka ngosi ndị mmadụ na-eziokwu. I don't live life like that. Nwe ife bụ assumption, ife ị na-eche na ihe a bụ etu a ka ọ dị na ọ eziokwu mana na ọ bụrụ eziokwu ị ka na-assume iji no fact and adị m akọ ụda akụkọ afọ ife a bụ ihe ibeli ị na-eche na ọ ga-adị ka ya ịghọtago mana o nwere evidence dị out there to back ife afọ ị na-ekwu up. So no mgbe Harrison pụtazi onwe ife ọ ga-ekwu okwuo like ife a this guy kọwa ọ sị na a lot of things ha na-eme na father post here because father achọ social media validation mana ịmago na fire mesie Harrison pụtazi ọ na-eteki glory of ndị lụrụ ọrụ and inyekwana ndị afọ lụrụ ọrụ credit na fa na-agba mbọ abụrụ problem nọ ebe a ka ya na-abụ na were enwe issue mana issue ha na-abụ na-enwe ama result zi na fa ga-abandon Harrison na a ga-ejebe ije ka ama na ọ ga-apụta. Do you understand me? Like I said, mmadụ na-eme mistake. Ịghọtago worst thing again na-eme ya eme as a human being about it n'ime mistake but you don't take correction. It means that nature that the same mistake will happen to you. Do you understand me? Ndị Igbo so na ọ ya abụ onye agwalikwa afọ ọzọ agwụ ya. Ịghọta na ọ ndị fọrọ gị n'anya ga-agwa gị nke bụ eziokwu, gwa gị ebe ị na-ada okwu, gwa gị ebe ị na-eme mistake ka ị nwee ike idozi certain things because ha na-agbazikwe onye nwụrụ anwụ unu gbazie ma onye dị ndụ. Do you understand what I'm saying? So ife anyị na-eche bụ ka Harrison pụta. My wish for him bụ ọ pụta onwe ebe o mee mistake ya amend ya and move on. Ọ bụ na ọ ka ya continue with ọrụ ọ na-alụ continue ọ bụkwa na o feel that na ọ ya na-emenwuzie or back off. Do you understand? Like these guys kịta na-apụta na-ekwu okwu kịta, you and I don't know them before. It means itself na ha na-alụ with Harrison but Harrison na-ekwu maka fa